Izanga. Madole ka ono si na anyị ga-agbagbu n'awọ nụ. Ndị sponsor ya sa agba mmadụ 10. Mmadụ 10. Ka ndị sponsor ahụ na sponsor na the hit. Ndị sponsor ga ahụ Bishop. Bishop with 4 guys from Naked. So I sa agba mmadụ 10. 3 guys apa hungry. I'm not afraid to bola. I'm not. Remember the saying I no sin ga babu. Madole ka onu gbugo egbu. Yeah, Bishop nwa gbara m ha gbara mmadụ 4. Remember, Truth is Power once told you that angel makeup will come up, gentle Yahoo will come up, and all the generals will come up and speak for themselves. Very soon, believe me, you will see Gentle the Yahoo, Major General Gentle the Yahoo on stage himself. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Jigs TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone and your location, wherever you're watching us from. Today being 27th of January 2026, we, the team of Magnetic Jigs TV, is bringing this news live and direct to you, wherever you are. Yes, so Happy New Year once again to you all, our Biafran friends. Now, Biafrans, the news in later. This guy that is one of the social broadcaster in Biafran Liberation Army called Truth is Power has debunked the news that Gentle the Yahoo is no longer alive, that Angel Makeup is no longer alive, that the video of Angel Makeup is AI, as so many people are carrying it up in social media. He warned Biafrans not to believe them, that he once told Biafrans that Angel Makeup is going to come up to broadcast, that they are not dead, both Gentle the Yahoo and eventually Angel Makeup came up and did a broadcast, and the same thing is going to happen according to him, that Gentle the Yahoo is going to come out very soon to do a live broadcast where everyone will see his face and will see everything. And he said that he believed that some people will still come on to say that it is AI. So guys, we will listen to him and hear exactly everything he said. Good day, Biafrans all over the world, lovers of freedom, leaders of conscience. I still remain your beloved brethren. Truth is Power. Today's date is 26 January 2026. From the office of the Triple General, Igwe Botozo, and the wonderful opportunity being given to me by the office of Major General Gentle the Yahoo to come up on stage to address Biafrans and also to debunk the propaganda of some of the Nigerian media that said Mazi Gentle the Yahoo has come up to speak on social media. It is a blatant lie from the pit of hell. I want to use this wonderful opportunity to also inform the president of the great America in the person of Donald Trump, and also the Prime Minister of Israel in the person of Benjamin Netanyahu, from the office of the Triple General and Biafrans at large. We appreciate your efforts in minimizing the Christian genocide in Biafra land and in Nigeria at large. I want to use this wonderful opportunity to inform you, Mr. President and Mr. PM, that you use your good office to work assiduously for the release of Mazi Nnamdi Kanu, a prisoner of conscience, and also Simon Ekpa, the PM of Biafran government in exile, that is still in Finland detention. And not only these people, we have
millions of Biafrans, millions of Christians that are in different dungeons because of their faiths. Mr. President, use your good office. We don't want Mickey Mouse freedom. All we need is an outright freedom. And also the men on ground are being chased here and there because of their agenda to Islamatize everywhere. We also want to be free. Biafrans want to be free. The Christians in Nigeria want to be free. Hasten up, Mr. President. Hasten up, Mr. Prime Minister. And more so, I want to use this opportunity to tell Biafrans all over the world, they should desist from those media that give them fake information. There's an adage that said, if a nation is being misinformed, that nation is deformed. How can they tell you people that Gentle the Yahoo is dead? All of a sudden they are telling you now that he has spoken. Remember, Truth is Power once told you that angel makeup will come up, Gentle Yahoo will come up, and all the generals will come up and speak for themselves. Very soon, believe me, you will see Gentle the Yahoo, Major General Gentle the Yahoo on stage himself. Not by all this propaganda media. Udele geriozugi. A house you build with a gold, with a glass, now you're throwing a stone. Udele geriozugi. Chifika. Alarom mawo no ndinze. You are following the Janjaweed media to fight against your own. Ijele. Chineke ga-akpọ gị ọkụ. The meaning of Ijele. You people are mismanaging and misusing names. Udele ige riosu. And you, Ijele ga-akpagbu gị. Very dark man. Very dark man. Listen and listen attentively. To maintain your integrity, go and remove those fake news in your handles. They are fake propagandas for your career not to be tarnished. So listen and listen attentively. Take them off. Verify, investigate before you carry out information. We love you. Very dark man. Go and remove those videos that said Mazi Gentle, Major General Gentle is dead. You better go and do that. If you fail to remove it, peradventure, like I said, and Jamaica will come up. And Gentle, the Yahoo, comes up and speak to the world. How will you? Finally, I want to use this wonderful opportunity to inform Biafrans, to inform those that are acquainted to social media to desist from these people's media platform because of misinformation, feeding the masses with wrong information. These people have done more harm than good to the society. I want to mention some of this media platform that must have misinformed the masses, telling them black why it is white, and white why it is black. Arise TV, AIT, BBC, NTA, and their likes. You people have damaged the system by feeding the masses with wrong information. I want Mr. President of America and the PM to investigate
the media platform of Nigeria. Mr. President Donald Trump, you understand the gravity of the damage this media platform must have caused the society. Agents of this media platform, Ikenga, Urago, you have done more harm than good. Eleka na-akpọ ewi. Ewi, ebekuo. I know you very well. Ewi, you have spoiled the system. You are an enemy of the struggle, of Biafran struggle. We know that fully well. Through your platform, you are jeopardizing the struggle. Why? Living in a glass house and you're throwing stone. Biafra big FF. Udele. Biafra bia now. Now so Biafra bia now. No wonder Nnamdi Kanu saga me DNA. Kamara wonder was thrown Imon. Because you are not behaving like a true son of the soil from the land of the rising sun we so love and cherish. Now you can see exactly what is happening in Nollywood. You now believe with me that there are some set of people that are sponsoring insecurity in Nollywood, in Biafran land in general. At the end of the whole thing, those people will target ESN, they will target IPOP, they will target Biafran Liberation Army, they will target that it is Simon Ekpa and then Nandakalo that is buying people. Why in the actual sense, not them where they organize all these court boys, then go just go they buy people anyhow. Imagine how this able, fresh, and in fact this Papa Lolo, imagine how him and his guys are just moving around buying people anyhow. If they see you or sense that you are an opposition to them, the organizers or the people that recruited them will send them to you and they will come and buy that person. At the end of the day, they will say it is unknown gunmen. They will say that it is the Biafra Liberation Army that buy those people. Now you can see how foul Nyash has been exposed. To God be the glory in all these things. Izanga. Mado ole ka unu si na anyị ga-agbagbu n'awọ nụ? Ndị sponsor asa agba mmadụ 10. Mmadụ 10. Ka ndị sponsor ahụ na sponsor na the hit. Ndị sponsor ga ahụ Bishop. Bishop with 4 guys from Naked. So asa agba mmadụ 10. 3 guys ahụ apa ha hungry. I'm not more afraid to Ebola. N'ime mmadụ 10 ahụ nọ si m ga-agbagbu, mmadụ ole ka unu gbugo egbu? Yeah, Bishop nwa gbara m ha gbara mmadụ 4. Ole fọrọ? 4. Nne bụ ole mmadụ 4 one? Oh, see, but I got my channel from Uzoma Williams. Cages Zagamara. I shall have a hunger. Uzoma and Cages Zagamara. Oh, yeah, back here. I want my mom square. I want my mom square, one mama. And I want my make a name on. Yeah, and Auntie Cotty is in an hour. I am with the go only sing the court. I have wishing in the mud now one. Half hour is ago. So, okay, Johnny, I will go on. Mmadụ ole ha gburu n'awọnụ na nga ha egbu mmadụ n'awọnụ na ndị na sponsor ha ka oji ọnya akwuo anya wawezaga ke na ụdị ụmụ nke ya ndị kọtụ ha wee na-egbusi ụmụaka awọ ngwa Ezaga ka aha kọtụ nọ n'awọnụ Ayez ke mmadụ ole ka unu gbugo n'awọnụ mmadụ 3 ka ga-atụso ha mmadụ ole ka unu gbugo n'awọnụ ka m jụrụ gị mmadụ 4 ka agba mmadụ 4 ka unu gburu mmadụ 4 ke ndị gburu ya ndị ha na-akwa ga awa egbusi ha ha gbọcha aha ha ndị leje dị ije nwambụala o Katuso onye ebe onye ọwụ Mamisheke onye pilot then Ojoto then onye ebe onye Ubeze Ojoto then Anointing weli ihu ọfụma Anointing
onye Anambra steeti. Side ebe na Anambra. Ihe ala. Unu na-akpọ onye ihe ala bịa na-egbu nwanne unu. Ọ nwere ndị sponsor ọ dị mụ. Ngwa na-akpọ. Anointing. Nwa kampa. Nwa kampa onye ebe. Anambra. Onye Anambra kwa. So. Ndị na sponsor nọ kwa na ele ndị. Mbala o bishop. Bishop onye ebe. Onye umelibe. Onye umelibe. Kee country ọ nọ Nigeria ọ na-awọ nọ. Nigeria ọ nọ. Kee country ọ nọ. Ọ nọ London. Ya na sponsor nọ. Na-akpọ. With ndị otu oji bọla na naked. Ndị otu oji bọla. Ha rekwere 3 sponsor ga. So. Ka aha ndị kọtụ na-asịga n'ọnụ ha na-awọ nọ. Ndị kọtụ yes. Ha bụkwara ibu kos. Kpọtụwa n'aha ha ka m n'afọ ha. Onye isi. Ka ị kpọrọ ịgwa m obodo o si. Onye isi yes awụ ọbara onye isi awụ onye Ebonyi steeti. Overall onye isi nụ na-awọ nụ onye Ebonyi steeti. Ka a na-akpọ. Na-eme onye isi na-awọ nụ. Anọdụ m eme. Esi ngịrị ka a na-akpọ ya. A na-akpọ ya ojojo. Ojojo ka ebe obi na-awọ nụ. Ọ na Owerri na. Ọ probably second. Ka ekwe n'ụra nke gị na the court. Nwa ahụ their lord. Their lord. Chineke ha fụrụ anya. Mba onye ọbụla ha were stage ga-eri. Ngwa na-akpọsị afọ ha. So second man wụ ọgbapụ mmiri. Second man nụ onye? Ọgbapụ mmiri. Ọgbapụ mmiri onye ebe? Onye umezukwe. Onye umezukwe ngwa na-akpọ. So ka a na Thank God. Thank God onye ebe? Thank God onye Umuokwe. Umuokwe ka rank ya kwanụ? Ya rank ya la all this Ariezi North School. Ya ọda number 1. Number 1 ha? Okay. Number 2 ha wụ onye ukwu ọjị. Ka afọ ya? Dansi. Dansi? Ngwa na-akpọ. Onye ukwu ọjị. So number 3 ha wụ this guy. Nwa Okonkwo. Nwa Okonkwo ka afọ ya nwanụ? Number 1. Ka afọ ya kwanụ? Number 1 nwaanyị. Number 1. Onye na-akpọ ya onye ebe? Onye isi eke. Onye isi eke. So Peter wụ Lord. Peter wụ Lord. Peter ahụ onye ebe? Amịrị. Ka esa ya amịrị ọ? Nchọkọ. Peter. Small. Small onye ebe? Nchọkọ. Government onye ebe? Their former number 1. Their former number 1. Onye ebe ka ọ? Onye umezukwe. Onye umezukwe. Then ka a na Sunshine. Sunshine ahụ onye ebe? Onye umezukwe. Onye umezukwe. O nwere ka a na ọkwa Solution. Solution onye ebe? Umejike. Onye umejike. Enwere bela ọkwa ọjị. Enwere ka a na Prince. Onye? Blins. N'ọkwa ọjị. Ka Gustavo. Onye ebe? Ndị ọkwa ọjị. Okay. Then ụbọchị ime ahụ ha karịsịrị akarị. Na-akpọ. Ụbọchị ime ahụ ewekala atụka. Where this boy? But I'm chief. Can't tell. Abekwala Ubeze. Enwere Ojoto. Ayo. But I'm chief. Can't tell. Abekwala Ubeze. Enwere Ojoto. Ayo. Ndị Ubeze. Onye Ubeze, ndị Ubeze. Na-akpọ ha. Ayo. With Chidalụ. Abịala Omefa. Perez. Onye? Perez. Ome Perez. One S-guy. Where now this boy? Omefa rukwere 6. Macha de ma. So Bella Obachi maka panko. Macha de ma. Bella Obachi. Ndị ka ịma na ndị nwere rank na the court. Mba ọ ga remember. Agwa rank ha na. Okay, ngwa na-agba. Ọ rank ha. Bella Obachi.
Nino. This guy. Nino. No, that this guy. Ochman. Stanley. Nebe. Obachim. Then Maris Black. Dubem. Then I will look at over now. I will what am I watch? Okay. One Java Hebrew can do good. One Java Hebrew. I don't know that by anointing. No, yeah. Where I did pilots or Ojoto pilot Okohaga. So, Haga Boya. Wakampa. Anointing. With Ojoto. Hanato. Mother Madonna who would in our Kesaga for her. Beke, I call them come Okay, but Kasa and their sponsor, not owner sponsor. They're not sponsor, huh? But I am not sponsor, Neko hits. Kasa, Hanaka, and their sponsor. Let's sponsor Gaha Bishop on Oregon. With some guys naked. Some guys still know Nakana Ujibola naked. Then, on Hana Yahego. Ndaha Babu, now the cost of no babu, Kasa Hakam Tiano, Kasa and down no babu. Mafa, one Jabba Babu. No, yeah. With a well, this boy. One day working Hamburg. Our junction. One Mafa. So the one that work a war boom. Can they be Italian? I'm not come. Around the team. Madam Macacam. Because I'm not Macacam because Italian no safe. Panum no. So, Umune, yeah, and Dancy Cotties. No, now, Mamma. How did you want my dear? Sina here is anger. Now the Lord of the Cotties Nebushim Madonna, woman manu. I know their Lord. Ndanchiko Tabataga woman manu. And I spanona from today. Cotties, Ebegona woman manu. No more Cotties again, now woman manu. So, be you who, Sonny, man is on a Cotties in the Nebushim man, a woman man. It's better you quit from now. Or, you know, Lewa Made, Mana condition, okay? Umune, Yaga Jemi, Ubo and Dawa Magne, Hona Nudo. Guys, you can see the atrocities going on in Alibo. Kamari gesi weje na atosisi wire, na atosisi valuable items that does not belong to him. Oya banyukwu aha na-ekwu okwu ya, ụwa dị na njọ, seriously, ụwa adịgo njọ. Omechi. Onu wakere na boot. Ya wana understand. Ka ego nji gogu na ji kwukwan price. Mba shi ego ne ko geju po de ten. Maka ofugo da pa so no 6000. Ogo ofuru di apa. O pagana ka maro go na. Ya ego am price. Okay. Ngwano ga driver. Biko kadaba no. Ofudo somebody. Afango this morning. This morning, biko ya beg ebe. I'm Mitch. Okay, I'm Mitch. Ndiago. Biko moto ga ndị ajiburu ibe a. Ka ga go na head jeta sa. Mo wa shinera na. Every passenger have transporter. Every passenger every mad na buni wa. So mo na bago ka fe ebe ha na uzo. Ebe na pass uzo. Eburu ni road ga ko go ka market eburu ni road. Aka wo na try. That hotel e bo
You got to tell that. But then I come George, for why I'm going to have to get iron, maybe You got to tell that bomb, maybe half portion. So, which I gave him the Hassan had in the new Gariki. Now, son, who now can be have 6,000, and he may argue. Which I had to have got dumb get on, okay, from the mind. Which I had to have. Can't do 3 hours, I move. So, where I was in I'm Ubogana for signboard. Musha can look at a woman in the cafe. So, the bottom part is it. Got to do this side, can go back. I don't know the put I know the motor about the certificate. When you feel one in the good action, some the quick and I was on to. There's a mundo gets a woman for him to know. Why I'm sure I know the answer more back, but there's a more wire. To that in the chevron with Tom. I got one now. I'm a transporter on the Mozo. It will have branch from anywhere. Because I'm doing for my branch. Going to my witness, this is me. Over not where. Can I tell you the possible? When I do 7:30 to 7:45. 7:30 quarter. Yes, it's me around my fault. Good. It's after 11 now. So, you never get back. It's not to 9 and no better go charge. How do you there? I'm off for the 4th. How do you there? What I do? Do you never? Pure moto. Moto will grow. You're not sure the man will visit before me, new Gariki. Oh, Baccarat. Even mother, Yes. hand to hand, hungry. Remember the India hand. Down moto before that. Oh, we have a fire. I know how Because I one seat to come now, with the one seat to a bear, but I'm not 5. Maddy talk move already or Hanab. Oh, you're going to Maddy don't buy because one seat now, I can even or matter 5, none of the 6 people. I'm Madonna, who's woken up from the wife, I'm put from morning. Take me from morning. I will have what I'm buying. You're not your driver. Man, I'm going to leave out. I don't know money. I don't know money. Because Marita, I'll go to never. I must do booze attention before I done you back. You what that? Marita, who was in. Go ahead, Ma. I need to eat for your back. I don't want on any and I'm a video. Thank you, my brother. I can be an again, my dad. I will live in it. I didn't say video for the Kerkos. I was like, I had. That's not me, my brother. Oh, God. After back, I feel that boy was lady about herself. Oh, video, man, get in the motor. You can cook no matter. No, Nobody something like this. He need you. Hey! Biafrans, na very good news yo. Mazi Nnamdi Kanu inside prison in Sokoto, yet the Georgia state in the United States of America honored him with citizenship. And this thing is not going down well with several people. Ikenga Uruagu is not happy. Udele is not happy. So many people that are against Mazi Nnamdi Kanu, they are not happy because I don't know if they can ever get a citizenship in their life where we are not God. But for the fact that someone was honored the citizenship and you are castigating the person, you are envying the person, saying all manner of things against the person. Ikeguru, this guy, Udele, and his colleagues, Ikeguru never handle.
Guys, it is a very good news. Congratulations to Mazi Nnamdi Kanu. And we are also saying congratulations to him as well, because we know that he is going to come out very soon. Please make somebody tell me what is going on. Can you imagine somebody that Nigeria in prison for life? For life. Now in the state of Georgia is given an honorary citizenship as a goodwill ambassador, signed by the Secretary of State of Georgia. Please, is this news real? Yeah, this news not real. May somebody tell me, oh, somebody when they say na terrorists, now in the state of Georgia, they give honorary citizenship, signed by the Secretary of State of Georgia. See the news there. Yeah. How do someone at the center of Nigeria's political controversy receive an international honorary recognition? And what message does this send? Symbolism, diplomacy, and quiet pressure. Oh boy. And this could show that the world is paying closer attention to Nigeria's internal conflicts. Yes. And this happened during the time of Nelson Mandela. Go and check. Given by one Chinese whatsoever. Donald Trump, Alpha, one of your citizens, there for Nigeria prison. His name now Nnamdi Kanu. He there for Sokoto prison, Nigeria. I know, say you know, but me I just come here, can't tell you, say you have to protect your citizen. Now why I like Canada government? It was saying that Canada government, they protect their citizens well. No matter the country where they born you, no matter the country where you from, as long as say you are their citizen, they go protect you. Like that, our one of our sister, where they Canada, where they shout that and say they say you want put poison, you want put tap paper for this thing, for food for Yoruba people. That time when they cry up like mumu. Nigeria government try hard to deport that woman come Nigeria, but Canada citizen, Canada government, they don't agree. Because that woman, na their citizen, and they protect them by all costs, which I'm happy. I'm happy. So, Donald Trump, you say you need to come protect your citizen in Nnamdi Kanu. He dey inside Nigeria prison. So, as for all of you where they label Nnamdi Kanu for terrorists, you know, Nigeria government label for terrorists. So many people, many Nigerians say they happy. So let me ask you a question. Person where they label as terrorists, they go declare them as the American citizen. It was said truly that becoming a terrorist. Why America declare them as their citizen? It don't go better for all of you now. And as for you, Donald Trump, you hear me? Your citizen in prison. They label them as terrorists. Now why in the prison? Me was shut time of Sokoto and gone. When be the real terrorists? They don't do them anything. They work out freely. So Donald Trump, you get a lot of work where you go do. I just can't remind you now why I enter this bush in peace, not in pieces. Can't tell you. You get a lot of work where you do. Where you go do. Short time of Sokoto and gone. The Fulani X-Men coordinator. Now they be the real terrorists when they terrorize the country. Tinubu no fit capture one of them. Instead, Tinubu gonna send his son, Sheyi Tinubu, may he go there, go to negotiate with the government. They're gonna talk like brother. So what's going on? Donald Trump, you have a lot of work to do. So as for Nnamdi Kanu, go free your citizen. Nnamdi Kanu is not the Nigeria. You hear me? Go free him. I don't want to see him for that prison again. Carry him come up for that prison. Make carry him go your country. Now American be. Now American be. All right, my people, I greet you now. My people of Niger Delta. Izombe my yoro away kala ukosi kemesepa mokli. Miri me edo pa boy megbirme kala importante ni. And before etimba fie meneme e ken video play ko proda video mo disi na yibare na. O fie ma ko egbirbo bank bola fie na. So now look the video. If this war starts,
you give these northerners more power to conquer the whole of this, to conquer down south. Because at the time Trump will finish shooting and go, they have overrun everybody. All of you will run to seek asylum. Because first, they are not like you. All right, it's going to be more too. I hope video more did it. I hope so. I don't look the video. And I don't hear everything where we say Asari Dokubo talk for this video. Abi, on I see one thing, this now the reason why at times if I dey come out job like say I dey go against this man, and the only reason why I dey go against this man I be this one. Okoso to Kenny son film. Ono by na bra lie me voin to lie. When I'm then is on koso to ba why ba Kenny son ba mo film. On ba be kolobe ele biaka ba man we. Ba to ke zon to mo ga kan o kara mo kare. Now, if Asari Dokubo truly is a freedom fighter, if Asari Dokubo they truly fight against terrorism in Nigeria, Asari Dokubo go make this kind of statement for in video, make una ask on herself very well. This now the bandits and the Boko Haram them where we say Nigerian government self not fit defeat. Then him Asari Dokubo where they claim say in they fight against Boko Haram and bandits in Nigeria, he not fit defeat them. Now, President Donald Trump from America said the killing of the Christians not too much. Since Nigerian government not fit defeat them, then he will support them so that they will fight against the terrorism in Nigeria so that make this thing over. Then if this man shoots any bomb, whether he kill person, he not kill bandits, at least it's a threat to the Fulani S-men. Now Asari Dokubo come. First, he make fun of the American president. He put am for yeye. You use and take do mumu. Imagine. Then now, finally, Asari Dokubo don't come out to come say, if President Donald Trump don't do what he want to finish, go back. He said he go give bandit power. He said they are scored. In fact, them go give the Fulani S-men, the Boko Haram them power so that make them destroy the whole of Nigeria. Make them destroy the whole of Nigeria. Asari Dokubo supposed stop this kind of word. Man will be say they fight for freedom. Where they fight against corruption. Supposed stop this kind of word. My people make one listen. Make one remember our Asari Dokubo make one statement for one of his video. He say he be Muslim. So he not go fit depart from Muslim. That means he not go fit betray his Muslim brothers. So Asari Dokubo not go fit betray the bandits because all of them are Muslims. Now, both Motwe Zon and Mabo Zon auto mistake was a consine. Now, Nyana go a Bayasa Iba, Bayasa Mekentubonio. Who knows what will happen? And Asari Dokubo is in support of them. He's going to be more kelekele. He's going to be YouTuber. Egbe ba no problem ni o kelekele. O prok movement mu egbe ayora ma mu atimi. O mu so ko to mo mo gba sin o problem so atan succeed this year then go send another people come from back come attack on kill on and finish. He's so implement kama kelekele. Bible ban ya by their fruit we shall know them. Is it not? Ukala me monara même Asari Dokubo no go say para me expose this thing. He don't expose himself to Nigeria. And he's so implement, he made doubt work every time. Dab money, he's so implement dab man. A back motor, I get saying back from dab man, no one more ever do. To say there, on bait to Bobo Montana, I will be back into the market try.
on be to one. Me Boko Haram bandit mo. President Donald Trump mo try mo me so me. Me aya cry do me so me cry. Israel, they join President Donald Trump. They come fight against Boko Haram for this Nigeria. Upuye ge bomini. Me kolo be lele be aga ba no yi. To won nak me am to bo won. Bna nak me a egberiba no bna kam pre. Me abeti me di mini. Akram do akoro mo ke soin pe kuma promini. Fie pe na lada yi. I will not say anything more than this. Now you believe with me, Biafrans, that Mazi Nnamdi Kalu's brothers, including some of his lawyers, are having issue with Madam Nneka, based on the report that Madam Nneka said after visiting Mazi Nnamdi Kalu in Sokoto prison. These two guys or these two groups are having loggerhead. You know, just listen to them and hear what they said. All of us of freedom. My name is Nnemeke Ejiofor. I am one of the lawyers to Mazi Nnamdi Kalu. And my friend here, Patrick Agazie, also one of the lawyers to Mazi Nnamdi Kalu. We are in Sokoto State, where we had extensive discussion with Mazi Nnamdi Kalu concerning his appeal and other matters. He has information and directives to all of us of freedom. One is that from now henceforth, nobody should castigate the Directorate of State, otherwise known as the DOS. The DOS is his structure, his brainchild, and must be respected by all and sundry. He also directs that Avid, the Rising Sun, ambassadors of self-determination must be respected by all and sundry. He specifically mentioned the following persons: Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, who are his very close associates and leaders and members of the bodies mentioned above. He strongly directs that nobody should castigate members of his family from now henceforth. Whoever attacks the DOS, Avid, Rising Sun, ambassadors of self-determination, Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, or members of his family attacks Mazi Nnamdi Kalu personally, and such person will not be forgiven. Mazi Nnamdi Kalu equally directs that all must be at peace with each other, that this is a critical time for consolidation of all efforts to achieve the purpose of the struggle. Mazi Nnamdi Kalu also states that he acknowledges the commitment and efforts of all the other groups who are too numerous to be mentioned. He acknowledges all your efforts, he appreciates all your effort, and asks that you all be focused and committed to the essence of the struggle. From now henceforth, anybody who comes to see Mazi Nnamdi Kalu is forbidden from making public broadcasts or discourse as to the outcome of their meetings. If he has a message, the message will be sent to whoever is directly affected. But for the purposes of making public statements, he has restricted it to his lawyers only, or a man powerful. He has also stated that nobody has ever paid money to see him from his inquiries, and that visiting him is not a money-making venture for anybody. Whoever wants to visit him should follow the established protocol of the Sokoto Correctional Facility, which is you bring your means of identification, your passport photograph, then you come to the Sokoto Correctional Center, where you'll be given a form to fill, and with that form, the correctional facility officers
will screen you and give to him for his final approval. He says that it is false and unfounded that people collect money to facilitate visitations. And that we should ask whoever has made that allegation how much such a person paid to see him. Mazen Namdekano expresses disappointment that those who are supposed to foster harmony are sowing seeds of discord, that such persons should desist from such acts, as it is inimical to his stay in detention and inimical to the struggle. Anybody who comes to see him should, from now henceforth, cease making public broadcasts except you are his lawyer. He has directed that all must maintain decorum, must maintain unity of purpose, and must be focused on the purpose for which he is in detention. My friend Patrick Adazie will continue. All right, thank you. And a quick one. In addition to the message already given, or the message is already given, MNK hereby directs that Lolo Nneka Chimezie ceases to make utterances about his person, about his detention, in general about his matter. MNK states that he gave no directions to her to make any public statement on his behalf. And MNK urges the public to discountenance the radio broadcast, press interview, and correspondences being issued by her. And again, it is unfounded that the family of Mazen Namdekano and the special counsel, Aloy Ejinako, has turned the visitation of MNK to be transactional. Personally, MNK has conducted an investigation and found that to be false, as being peddled by a lot of people out there. This is an avenue to debunk such an unfounded allegation, and the propounders, as he has directed, should seek psychiatric examination, because there is an established protocol for visitation, which is administrative. If you comply with the protocol, you will see him. If you do not comply with the protocol, you will not see him. Thank you. Onye ọbụla chọrọ igwe onwe ya eziokwu ga-ahụ na onye gụpụtara ihe Maazị Nnamdi Kanu kwuru Barrister Nnamaka maka ọ gụchazie ya jụwazie Patrick ma nwere ihe ọzọ, mana Nnamaka dere and mụ anwanụ ụdị mmadụ ihe Kalu bụ exactly ihe Barrister Nnamaka dere kwuo gụpụta. Ị na-ele unu ga-ahụ na ọ na-agụ ya agụ, ọ na-ele ya n'akwụkwọ na-agụ ya agụ, gosi na Maazị Nnamdi Kanu na-ekwu ya na-edetu ihe Patrick kwuru to damage me, and I don't bloody care. Patrick, that Barrister Patrick, ukwa my lawyer, I contract me, I try ya. Mugem top taro demma de here, try am wepo one nakuya, try ya, or my lawyer. I contract me, now him ne, I got bigger, on idea. When I'm bumping a home zoke, we are not him, try ya. That Patrick, you who put out here. Now, one will let Zanya and go on a corner who know could get off head, or that the other. So don't nanya in here how the part of in here Maazị Nnamdi Kanu, and in here what that has been deceiving us. Had we cause all confusion everywhere. Maazị Nnamdi Kanu also. Makana wa amade ano n'ime nga hapụta ha atekwasha ya kwuo ya otu ga-adị ha mma. So Patrick, Maazị Barrister Nnamaka ekenne gị, and ozi Nnamdi Kanu anabata m ya loud and clear. Mana achọrọ m ịgwakwa ndị Igbo na ọkwa okwu ahụ m gara mezie eji pụta gwa anyị nke bụ eziokwu. Ihe m pụtara kwuo na ihe Maazị Nnamdi Kanu kwuo ka ihe dị iche. Ihe dị iche wụ na m sị na ụmụnne ya na lawyers ya ji akpa ego. Ị ga-eme ni expect ime ya accept. Mana e nwere ihe m gwara Maazị Nnamdi Kanu merenụ gosiri na m nwere proof ya. M sị ya lee nke a merenụ. Mana ọ family ya ka ọwụ.
okwu na ihe okwu gụsha ihe ọ gụsịrị ajụjụ m jụrụ ya wụ kedu onye dị in charge of otu gị ọwụ DOS ka IPOB ya ji aka kọwara m na IPOB unu DOS na DOS leadership na ọha dị in charge okwukwele ya taa and obi aṅụrị mmewu ndị niile na-ekwu na achịpụla na ọ chụpụla ndị DOS na DOS compromise ọ gụchala ya onye ọbụla kiri nwa nkịtị ya n'aka and o mee na apil sị onye jikọ aka ọnụ hụ na agbara mbọ maka mpụta ya which I will do. Awụdị m onye ụjọ asị Patrick bịa were aha m tọọ sị na ọsọ lọlọ ihe awụzi ihe o kwuru ka ọ were mee biko o revenge ihe m kwuru maka the lawyers. I understand. So Igbo bụ Igbo ige ihe a biko na-enyere m aka puto Patrick n'ọda na onye ọbụla gere ihe ahụ na-agwa onwe ya eziokwu kwesịrị ịma nke bụ eziokwu na Nnaemeka agụọ na ihe maazị Nnamdi Kanu dị ọ na-ele ya n'akwa ya na-agụ ya Patrick abịazie ka ọ dameji m now Patrick a na-asị na maazị Nnamdi Kanu si na lọlọ Nneka Chimezie should not come around him ọ ha nwakpọrọ m anọ m na-arụrụ onwe m ọrụ Patrick nwere ike ịgwa m one single effort o mere in this struggle kemgbe 2021 Nnamdi Kanu bụ na nga si now did na-ebugharị nnukwu afọ na Abuja buru ike buru afọ na-ebugharị na Abuja gwada nna m ofu mkpụ ihe nye nwepụta mkpụrụ ọtọ na-ekwu okwu gwada nna m ofu mkpụrụ contribution ya in 2022 Barrister Patrick cannot drive from Enugu to Anambra o nwere ike move from Enugu to Imo State enwebede show pụtara release a press show na o so arụ ọrụ no nwa warizire ebe niile atụ nnọọ na awụ my member of IPOB mana asịsị nyewe nnọọ leadership edewe Patrick dewe m onye ka a ga-enye leadership na IPOB asa na-enye leadership ịma na ihe mere n'ụwụ na sometime anya ukwu na selfishness adị ekwe ghọta important people onye lụcha ọ ga-akwatuo ya ghọrọ n'elu iwe ọ ihe na-eme mụnwa bịara n'ọnụ agụ fesi ndị amị akọkụ egbe mpụta mụ alụrụbiri ọgụ nọ na is na anyị na-alụ mụnwa na-apụta na-eti ndị baị tige na vigilante lekwa ihe na-eme tige chibie ya ọrụ m ka ha hụrụ kpọọ m amadị m onye Sly wụ Dr. Sly wụ ya akpọ m na fon ụmụnne anyị n'obodo oyibo na-akpọ na-ekene ndị eche ka ha nye m ego m sị achọdụ m iwe ego thank God na-enwekweghị onye m were ego because ọ bụrụ na enwe onye m were ego ya only God knows what they would have said. Maazị Nnamdi Kanu ayogo sekwule fọda ma ọ wụrụ na ha abọghịrị okwu a abụọ m onye ọbụla ike ekwo m ihe mma mana ọ yogo sị ka etinye aka hazie ihe m ga-edemandị ịga hụ Maazị Nnamdi Kanu ma m nwee ohere m ga-ahụ ya nyere m anya eyeball to eyeball gwazie m okwu ahụ m gere maka na a na-eme agwa ha ọzọ ha kwuo ọzọ today ahụna m that press release na ozugbo press conference so Barrister Patrick ma ebe na-eme press conference eme Igbo bụ Igbo anyị nọ nga mgbe dị mkpa ha ka Patrick unu lee Patrick unu ngwa na ọha ka Sadiq bụ afọ na ike ju ebe niile unu ga-ahụ na ọ dị mkpa ibie pụta na social media buru egbe si ya ga-agbagbu ndị Igbo niile Patrick emedu press release challenge ya ọ ga-achọ ka ọ kọtọ nwaanyị ifere ya dị eme gị nwaanyị lụcha ọgụ nwoke nwere akụkọ ihe bụ Barrister Patrick nwaanyị lụcha ọgụ nwoke nwere akụkọ ihe bụ Nnamdi eziela oji kene onye ọbụla ọ bụrụ na ọ chọrọ ịkpọ m afa mgbe o kwuru to everybody to desist from sorting his family he would have called me mana you thought it wise ndị onye na-efegharị n'ihe akwụkwọ ka ị revenge na mkpọrọ ụlọ ahụ ifere adị eme gị Patrick aside keep up na TV channels kwuo na contract ya to guide Southeast. He made a press conference. Ihe ahụ na-ekwu na 1 military tigide mkpa aside kubo bagide baga confronting it ọ bụrụ na m mere arụ at least ọrụ m nọkwa n'arụ bagide bagi tigide ndị be anyị tinu vigilante enwe ndị ka na-akpọ m na-asị madam thank you ihe ahụ ịgwa ya mere ya udo nọ na be anyị Patrick mmadụ onye na-akpọ gị ekene gị ọrụ e nyere gị defenda Nnamdi Kanu defend likwe ya o Nnamdi Kanu na-atụkwala ya nga ịma ihe na-agwụ m ike a na-akọ ihe a na-akọ na-ele ihe ndị lawyers na-akọ na ihe ndị gbara okirikiri na-akọ na nwanne anyị dị so important to ndị Igbo atọọla ya nga mkpụrụ ọka nobody is even talking about that
enwere onye na-asị na onye a na-awụ life imprisonment ka ọ nọ gịnị ka a ga-eme na ihe m gara jụọ maazị Nnamdi Kanu my zeal and my fear na gịnị na-eme kedu ndị a na-eso eso kedu ihe a na-eme I've always been zealous nchi ime ihe mgbe ọ bịa gwa m na DOS mpụta kwuo ya mana ụmụnne ya asị na ọ bụrụ DOS na DOS a compromise ọkwa Nnamdi Kanu put to go to rest ihe niile ahụ m gwa Nnamdi Kanu bụ ọ bụrụ na ndị avid ndị ọzọ ha nọ n'akụkụ nyewe aka ọ bụrụzi bịa dịka na leadership ọkwa ihe a ka o kwuru na onye ọbụla nwa together nwa na-eche na mgbe Nnamdi kwuchakwa n'okwu a the least ị ga-eme by Sir Patrick ọ bụrụ na ị nwere interest Nnamdi Kanu n'anya na interest Igbo wee kwuo ozi nkata ka esi ejikọ aka ọnụ ka gbaa mbọ ịkpọta nwa amadi a ihe ka gị mkpa wee blackmail ewu ma enweghị ebe ekpe na gị ga-akwụ sọsọ ihe dị iche bụ na ịkwụ ihe nwoke mụwa akwụghị ya enwede ebe a ga-asị onye ruru dike akpọ gị ịpụta ịbịa bịa damejie mụ n'ọrụ niile m rụrụ ndị Igbo na ndị otu unu ndị na-eke mgbe m kwuru akwụ ihe ahụ ndị niile na amam na hip-hop nwere otu ha chi chọọ ka ha bido another leadership I don't know uche m hụ na ọ bụ ndị otu Simon Ekpa na ndị otu ihe a na-alụ ọ sị ka m gaji kwuo na asọ DOS atak chinelu si n'ala nwaanyị ka m ga na ọwashi ha nselewe ụtọ ọwashi eche m isi wụ na ụnụwụ ndị hip-hop enwere na-agwa m na DOS akụbụ ya chụpụgile ha n'ọzi hey ha na-eme m atak ọha wụ ndị otu Patrick now ha bụrụ ya na-efegharị and you think na ọ ga-emetụ m na ọkwene taa ka m gbawara ya even self mgbe m kwuru ihe ọhụrụ ndị niile akwụrụ ụgwọ wee on my neck enwe ha na-akpọ m ha sọ m na-ekidnap ha sọ m na-egbu mmadụ ha sọ m ịwa ma m wee member ihe ha na-akpọ m so Patrick you think this little one if I can stand the attack of a case no see hit up stand there can go right stand there Udele man ndị niile gaa na my platform gị hụ but I came out strong so you think that this your little propaganda and lie will do anything to my identity or my image nna sorry m ga-ahapụ gị ọkwa ihe a i kwuru ọ ga-erugido gị ataghị m ụnụ Nnamdi Kanu asị gị ekwula okwu ma Patrick m kwuo okwu mana ọsịsị onye emezina lọya si atak onye emezina ụmụnne ya atak na asịsị jikwa aka ọnụ work all together ọ ihe m ga-eme mgbe m jụrụ onwe m ọrụ akpọdụ m ọnụ when I was moving around akpọdụ m ọnụ enweghị esi m kpọ gị na fon sị gị na kpọga m na nke Nnamdi Kanu m bịara bịa aka ka m bịara nyewu kọtụ ụnụ m bịara Abuja m bịara ụnụ na-akpọ m sị m bịawa kwa Dr. Sly mmụọ gbara onwe m flight ticket mmụọ kwuo my hotel accommodation. Thank you Biafrans, thank you everyone watching this video. Remember to subscribe with us Magnetic Gist TV for we remain the best. Let there be peace in Igbo land. We all love you. Bye.